akakaya aka Jehovah N'eme Mma ọrụ ya kenerugharị n'ebe nọ isi ike ndụ nke na-adịghị ya tata akakaya aka Jehovah N'eme Mma akaya aka Jehovah N'eme Mma ọrụ ebube ya kenerugharị n'ebe m nọ isi ike ndụ ke na-adịghị ya tata aka ya aka Jehovah N'eme Mma akakaya aka Jehovah N'eme Mma N'eme Mma aka na-agwọ ọrịa na-abụ ihe kpatara ya ihe akaghị Chukwu metụ anyị aka nwatụrụ kọrọ na ghọta achịcha nọ n'obe aka Jehovah N'eme Mma ọrụ ebube ya aka gị aka ya aka Jehovah N'eme Mma ọrụ ebube ya kenerugharị n'ebe nọ isi ike ndụ ke na-adịghị ya tata aka ya aka Jehovah N'eme Mma aka gị na-agwọ ọrịa aka gị Chukwu aka gị na-atọ ndị jeji na-abụ aka gị ọ na-eme mma aka gị na-eneta nwanyị isi mpe aka gị ọ na-eme mma aka gị na-echebe nwambe nyele aka gị dị ike aka gị na-ekwuru ndị na-enweghị onye na-ekwuru ha aka gị dị ike aka gị zọpụtara anyị n'ọrịa
nke ha na-akpọ coronavirus. Aka gị ji anyị ihe ya mere ọ gaghị afọ anyị aka gị na-eme mma. Aka gị jigidere m aka gị obi n'igwe. Aka gị dị n'isi m aka gị na-eme mma. Aga n'ọgụ aka gị zọpụtara m. Agwa ọnụ nsị aka gị napụtara m. Akọ nsị na aja ọkwa ka gị sịrị mụ naba ka naba dịkwa m anyị ọhọ aka gị. Aka Chime na-enye ndụ aka gị ọ na-eme mma. Aka gị mere nwanyị a ga-ekuru ejimito. Aka gị ebube igwe aka gị. Aka gị mere onye obi iwe kwuo Chimama. Aka gị aka gị mere okwute dị n'ụzọ na ịnyịnya dị n'ọhịa ha na-efere gị aka ekele. Aka gị aka Jehovah N'eme Mma. Aka Jehovah N'eme Mma. Ọrụ ebube ya ka na-erugharị n'ebe m nọ. Isi ike ndụ ka na-adịghị ya tata aka ya aka Jehovah N'eme Mma. Aka gị aka ya aka Jehovah N'eme Mma. Ọrụ ebube ya ka na-erugharị n'ebe m nọ. Isi ike ndụ ka na-adịghị ya tata aka ya aka Jehovah N'eme Mma. Aka ya aka Jehovah N'eme Mma. Ọrụ ebube ya ka na-erugharị n'isi mmụọ. Isi ike ndụ ka na-adịghị ya tata aka ya aka Jehovah N'eme Mma. Aka ya aka Jehovah N'eme Mma. Ọrụ ebube ya ka na-erugharị n'ebe m nọ. Isi ike ndụ ka na-adịghị ya tata aka ya aka Jehovah N'eme Mma. Aka ya na-eme mma. Ọrụ ebube ya ka na-erugharị n'ebe m nọ. Isi ike ndụ
aka aka ya aka ji